ụmụ ọdịnala Igbo ehihie ọma nọ. A sị nka chi tata bụ nkwọ wụtara anyị ihe ọma. A sị na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. A sị m ihe anyị ga-eri bịa, ihe ya eri anyị abịakwana. A sị m ọmaka mere onye Igbo ọbụla maka na adịghị ka ibe ọ na-agụ akwa. A sị m onye sị na ife ọbụla anyị na-eme ama enwe isi, were isi onye a tinye ka ihe anyị na-eme nwe isi. A sị m na kakaka ya ma jijiji ya ma anyị onye chụba anyị ya daa. Onye m kwuru abụkwa m onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama anyị na-abụ alụ. Abịa n'ụbọchị tata bụ eke nkwọ, tata bụ nkwọ, wee sị ka nkụzi ụfọdụ ihe site na ajụjụ ụfọdụ ndị mmadụ na-ada ajụba. Na-abịa na WhatsApp m send a message. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa. Anyị na-agbakwa afa nke ọma, gbaa afa miri emi, maka na mmalite ọgwụgwọ onye ọbụla, ịsọlvụ problem onye ọbụla wee gbatagoro afa miri emi. Maka na afa na ọdụ ka labụ, afa bụ spiritual lab. Ọ bụrụ na agbapụta ihe na-eme gị, solution disease. Ekene nwoke kene nwaanyị, si mmụọ niile na-anara oke na tata bụ nkwọ ya bịa nara oke aja na ọfọ niile anyị gọrọ n'ụbọchị taa. Ihe chọrọ ka nkọwa ahụ gbasalụ ihe batalụ na uru ọbalụ that ọdịnala Ugochi tubelu ọdịnala temple. Let me explain ihe dị iche na temple na shrine. Shrine bụ ụlọ agwụ, mmụọ. Mana temple anyị ọ bụrụ m kpọrọ onwe m ọrụ, ndị kpọrọ m ọrụ bụ ihe gwara m ihe m ga-eme maka ọdịmma ụmụ Igbo na ọdịnala Igbo gbaa gburugburu. Ihe o ji bụrụ temple bụ na onye ọbụla nọ na mpaghara all over the world, ndị Igbo bụ ndị na-apụ mba, ụmụ Afrịka bụ ndị na-apụ mba na-eje njem maka ihe ọnya ka eji si m wube temple. Temple a ọha nwa director etu m esi wu ya temple ndị kpọrọ m ọrụ. Temple a is located at the east. Ọha mere ya etu anwa wee decide ya na ebe ọbụla onye ọbụla bụ onye Afrịka, because in Africa what we have is spirituality. It's not religion per se, but it's a spiritual movement in Africa. That is Odinana. All your Odinana meaning. No ebe ọ bụ na onye abụla nọ na were otu Ugochi tubelu ọdịnala temple wee kpọkuo ndị ichie, kpọkuo entities of powers ike ọdịnala Igbo ka mkpa onye anwa ka egborie ya. Ụbọchị anyị mere dedication, anyị gọrọ ọfọ mụọ eburu ụbọchị anwa wee gọọ ọfọ wee si ebe ọbụla ihe mere temple bụ na ebe ọbụla onye abụla nọ na wee lụta Ugochi tubelu ọdịnala temple wee ebe arịrị wee kpọsa mkpa ya, wee kpọkuo Chukwu okike abịa ma ndị ichie na ike ọdịnala Igbo niile ka ha jekwaje mezuoro onye anwa ọchịchị obi ya niile. Ọ kachasị ma ọ bụrụ na onye anwa ji obi tiwara etiwa na obi gwepịara egwepịa, were ezigbo obi wee na-akpọ. Maka na obi tiwara etiwa na obi gwepịara egwepịa, Chukwu okike na ike ọdịnala ndị na-ejere ya ozi, ndị anjelu nke Chukwu anaghị enede ya anya. Ekwuchara wee sị na anya bụ temple na ezumezu mmụọ dị iche iche nọ n'ime ya. Enwere ezumezu ndị ichie, nwee ezumezu ndị ụmụ mmụọ dị iche iche na-apụ apụ, ụmụ alụsị, ma ndị na-achụ ndị amoosu chụte efe aka pịawa ha azụ, na ndị na-eprotect ndị a na-emegbu emegbu, ndị a na-achọ ịnara oke ha n'ike na ha enwere mmadụ. Ọnya ka eji abịa akụ ya mbamba. N'ime ya bụ temple enwekwara mpaghara ndị mmiri, ya bụ o zuru ezu. Ọnya bụ ọdịnala. N'ime ya bụ temple anyị nwekwara ebe Holy Land ana nsọ, ebe anyị na-anọ achụ aja. Ebe a wee ebe nchụaja.
ọ nọ ka ndị ụka ebe ọ nọ ka anyị agba ya sakrisi maọbụ ebe nchụaja nkọwa ya etu a ebe a na-awa na-achụ aja kwa ụbọchị aja ihu ọma ya nwere ebe a na-anọ ebe a achụ aja every day maka ọdịmma ụmụ ọdịnala Igbo. Agwara m unu na enwere ụzọ mmadụ ịnọ seshọn mmadụ ndị ịnọ anyị na-agọrọ ọfọ every day. Nke mbụ bụ ndị kụrụ mbamba ndị arụsịara ọrụ ha wee kụọ mbamba maka na bifo mmadụ akụọ mbamba na mmụọ ọ na-ebu ụzọ marụ chi ya maka na ọchi bụ ụzọ chi ji oke. Ọ bụrụ na ị marọ chi gị ị ma akụ mbamba na mmụọ a na-ekwu maka mmụọ na-apụ apụ, mmụọ na-eji obodo oyibo je tọpụ onye eji eji. Mmụọ na-abụ mmadụ chi iji ahịa ọkpọkuo ka o nyere ya aka ka ndị ọchọngoro okocha n'ụzọ ka o jere onwe ya afịa ka afịa jee ego jee ahịa bata n'udo. Ọ mmụọ a na-apụ apụ ka a na-ekwu maka ya. O nwere ndị bịa kụọ ya mbamba ụtụtụ ọbụla anyị na-eme morning ritual na this temple. Ọ ihe ji megasịrị o ji wee dị iche. Nke mbụ bụ na all over the world you can connect to the activities, spiritual activities, spiritual exercise, sacrifice na aja niile na ọfọ niile anyị na-agọ kwa ụbọchị ma ọ bụrụ na i belong na kategori ndị a. Ekwukwara m wee sị na onye ejiri ego mana o ji obi tiwara etiwa na obi gwepịara egwepịa wee na-esonye akụzigo m ihe mmadụ ga-eme wee na-connect to daily activities anyị na-eme na ya bụ temple. Wee sị na ihe onye a ga-eme na onye a ga-echoose before from 7 AM to 11 AM awa nke dịrị ya mma ọ ga-eme for 21 days. Ọtụtụ ndị mmadụ emelụlọ dị ya 2 weeks ha nwee testimony mana 21 days ibido ya ichuzuo time nke ahụ mgbe ahụ ị ga-akpọkụ chi gị tụọrọ chi gị nkwụ ma ọ tụọrọ ya ose ọjị nzu ma ọ bụ tụọrọ ya nkwụ ọkụ wee kpọkuo chi gị, kpọkuo your ancestors, kpọkuo entities of powers in the temple. Ugochi Odinana temple. Imagine yourself seeing the temple. That is why the picture is on the internet. If possible, you can that time be watching the video. Anything that can drive your mindset to how the temple look like. You may see here where two key points, 2 prayer points. That 2 prayer points we can present they have for that 21 days. Believe in me, you will be the main car. You will engage an all up from Macanca, Nego got you and me had the nose on it. When they back on one bamba, every day in a booze up. Oh, got on the bone, the bunde nyani, the bona, na ha siroke, ka ha buru mwano on the nya de hammer. I na akpọkọ afa ha na temple kwa ụbọchị. O nkwara ndị bụ ndị anyị lụrụ ọrụ sorry na onwe ndị anyị lụrụ ọrụ ndị anyị lụkwara ọrụ anyị na-akpọ afafa kwa ụbọchị ndị anyị nwere ike ịlụtara ndị anyị lụrụ maka ha ebugo ibu. Dị na o nkwara ndị nke ịnọ agba ndị nke ịnọ ndị bụ ndị kwere nkwa. Ọtụtụ n'ime ha na-emezu nkwa ha. Ndị kwere nkwa ife ha ga-emerụ mmụọ. O nwere ndị na-ekwe nkwa, o nwere onye nke kwere nkwa moto, o nwere onye kwere nkwa, ndị kwere nkwa efi, a na-ekwusi ya ekwu, ndị kwere nkwa efi na ndị kwere nkwa ebulu. Ndị ebulu na-akpụtakwu mana ọtụtụ ka na-ekwekwa nkwa. Almost na every week na anyị ga-enwe onye ekwe nkwa. And anyị na-enwekwa ndị na-eredi m nkwa ha kwere. So ụzọ ndị na bụ ndị anyị na-agọrọ ọfọ na-achụrụ ha aja. Anyị na-amụrụ ha incense na-eme burnt offering asị ihe aja utu ihe awele. Anyị na-amụrụ ha on daily basis. Mpụtara na otu dị na temple lighting ya ọkụ dị na temple agọrụ ha ọfọ, agọcha ọfọ, tụọ nzu, tụọ nkwụ ọkụ, jee tụọ ụmụ mmụọ niile ma ndị nọ na temple ma ndị nọ na the other section. Atụcha ha nkwụ, atụrụ ha nzu, awa ọjị ụtụtụ, anyị godocha agọcha ọfọ, anyị weruzie aja isi ọma anyị na-achụ. Ma afịa dị iche iche na-adị, afịa wele anyị na-esumokie
in the air. On the just all over the world. Every day. So if for you to connect, you got to do every day for 21 days. Echefukwana, you share your testimony with yours. More is on and connect. Echefukwana, iburu mwano, you married within 21 days. Makaya kene wine na wakedi. Ikadi ya wotozo. Ihe ndị a ka m chọrọ ka m kọwaa. Mana ọ bụrụ na ị nwere ego, anyị gbachara gị afa rụọ ọrụ ka mmụọ mbamba ka ị gwuru odogwu ka ị kwụrụ n'ụkwụ gị na-abụ. Ihe ndị a na-achịkwa bụ ihe mmadụ kwesịrị ime ka ọ kwụrụ etu o kwesịrị isi wee kwụ, maka na adịghị ka ibe na-agụ akwa ịgbazi na nkịtị. O nwere ihe nchọ ka m gwa gị onye Igbo, gị nwa na-ene m anya, makwa na ike na-agwụ chi mmadụ ebe mgbe ike gwuru onye anwa. Ịmụrụ na ike gwụ ana na ike Ugochi gị, onye kwechi ya ekwe isi na ike agwụ na gị na onwe ọzọ ihe nwa ike ime n'ote ka ị gagharịba, ịmara na ike agwụchi gị. Mana ịgwụ chi gị na onwero na ihe ọma ga-emerịrị n'isi gị, ihe ọ pụtara bụ na ihe give up. Inwe ajụjụ ọbụla ị ga-ajụ n'ihe a nkụziri taa, maọbụ ihe nkụziri n'ọdịnala Igbo, maọbụ ihe ọbụla na-agba agharị, ziere m ozi na WhatsApp 0805 7837672 Ugochi tubelu Oraifite. Ị ga-ejikwa afọ a wee chọta na Facebook. A sị nke ọma ka meere anyị niile. Anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Ya gazienụ ise.